Could you explain what Ozondioka means? Thank you for that wonderful question. And with so many problems in an Igbo now, and no thanks to Catholic. Ọbụna ngosubala gị ihe Shanahan na ndị Catholic mere na Igbo, ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. Ndị so na ndị caused so many confusion na Igbo for their selfish gain, because they envisage na awakening na abịa. So ha decide ya ka ha gwọtọkọ ihe Igbo ji dị ebube, kpọọ ya enculturation. Ha mee ya adapt na their liturgy and everything ha na-eme na their canon law. Ha bidogoro n'ịma mmọnwụ. Ịma mmọnwụ, a na-aba mmọnwụ agba, ọka ị nwere idea. A na-ama mmọnwụ ụfọdụ ndị mmadụ nwe obodo. Ịghọtara ya? Etonte m mgbe m batara n'ọdịnala amara m mmọnwụ. A na-ama mmọnwụ, aba mmọnwụ. Ịghọtara ya? Ọ bụrụ na ị mara mmọnwụ, o nwere ebe a na-eme ihe masquerade ị ga-abịa. So mana ndị a na-agwa gị ndị Catholic na ụfọdụ ndị Anglican bịa mewe enculturation, wee jide ịma mmọnwụ wee kpodo isi n'ala site ndị be ha tiwe mmọnwụ. Ihe afụ ebe mfada ọbanye na mmọnwụ masquerade. Ha wee sị na onwere ihe dị na masquerade, bido tiwe ịgba akwụ na-eche enyi, bido tiwe egwu dị iche. O nwere mgbe ndị seminarị Ọhalus tichara ejike enyi mgbe ahụ. So ihe niile ha mere ụka ha jee bastardize ya wepụ ihe dị ebube na ya particular cultural activity. Ha megide nke ịba mmọnwụ, ọ dịka o zuru ha batazie na nke ichi ọzọ. Ichi ọzọ bụ solely ihe ọdịnala from beginning to the end. Mana ihe ha beziri bụ ka ha dị sure na ha abara everywhere wee mebi ihe Igbo ji dị ebube. Ha live to the band si ndị ụka chibe ọzọ. Ndị ụka chibezie ọzọ anwa. Ife ha beziri ewu ọ bezie na ọ bịara ichi ọzọ. Isi aka aka ya ifere ile ka asa ya ile, otherwise known as ịsa ile. Ihe ọ pụtara bụ na ị ga na-ekwu eziokwu mgbe dum. Ihe ọ bụla ị ga-eji ọnụ ga-akwụ ga-abụ eziokwu. Ha wee jụ na ama asa ile. Ha megide n'obodo ụfọdụ ndị a niile bụ ndị ụka abụrụgo ndị isi ọzọ. So ịbịazi ichi ọzọ wee were akpịrị ego nara gị. Ijigoro na igwe nsọ nwere ebe nke njere onye asị na ya bụ onye ụka agwọrọ ya nsọ, ọ sị na onwere ihe ya na-asọ. Gị bụ onye si na onwere ihe na-asọ, ibuzikwa onye nze. So ọ bụrụ na ịchọba ihe kpatalụ nze na ọzọ ụfọdụ ji wee bụrụzie ihe eji eme eti epene eme karikachọ blame ndị ụka. Ihe niile ha batara n'ala Igbo ha mmebikọ. Ha batara na alụmdi na nwunye mebie etu esi alụmdi na nwunye n'ala Igbo. Ha batara etu esi akwa ozu mebie ya. Bata n'iche ọrụ mebie. So ọnwụ niile blame ndị ụka. So ihe merenụ. So ha beziri abezie n'obodo ebe ichi ọzọ agụrụ ọzọ asị ya ihe bụ nwaanyị je họteelụ ọsị nke ọ bụla ịgụrụ ọsị ekwesịrị ichi nwonye dị etu ọzọ. Mana ịtagodo ndị omenala ụfọdụ ụta ịgba nkịtị maka na enwere oge emeziere afụrụzi onye chiri ọzọ na some clan. So ụfọdụ ndị ụka abatazie na ha ya echi azi ejezie to the neighboring village weta usoro ha ya echi wee chi ọzọ. Wepụcha ihe niile anwa, wepụ ịba na akwụ ọzọ, wepụ ịzụ afịa ọzọ, wepụ ime ihe niile a na-eme nwere ihe omiri, wepụcha ncha niile. Ụfọdụ obodo ijeje kịta ichi ọzọ kịta echi ọzọ one day, which is not done anywhere. Anyị nwachiri Eze-Ana. Eze-Ana nwere processes eji echi Eze-Ana, ọ na-ete aka. Ọkwa the most expensive ọzọ. N'oge nke m abara m akwụ ọzọ. Ime ịwa akwụ ọzọ bụ ị ga-aba inside room, ime apụta ilo. Ewere ọmụ tụchie ebe gị. Ọmụ ahụ mgbe ị nọ na akwụ ọzọ ahụ mgbe ị na-aga screening ụmụ mmụọ. Ọnwụ nwere ụmụ mmụọ field ọ n'ime echi ọzọ because of nke a ma ọ bụ nke ọzọ. Ị nwụọ na akwụ ọzọ, a na-ekwu na akwụ ọzọ, arị akwa gị akwa. Ị nwụọ na akwụ ọzọ, ihe ọ pụtara na mmụọ rijetere gị, na pasọ screen ụmụ mmụọ, arị akwa gị akwa, ka gị agago. So etu a ka esi eme ya.
mana kịta ha mere ihe niile a abolish mana ọ bụ maka my clan to the glory of the Chukwu oke pụrụ ime ihe niile ọmụnwa bụ onye isi ọzọ my clan ọzọ anyị nwa na-echi ndị ụka anaghị echi ya so ọ bụrụ na ịbụ onye ụka yes mechiwe gị ọzọ ọmụnwa bụ onye isi ọzọ because ihe kpatara na amechiwe gị ọzọ bụ na in our process of ọzọ adịrọ m ready to compromise because na-enwere ndị a na-eje eme n'ala ịghọtara ya adịghị nwawe onye ụka ịnwero n'ala ịdọrọ n'ala be nna gị ya fa ya echi gị ọzọ so ndị nna ebule mụrụ n'ụka because ụka bịa mee ụfọdụ klan ọzọ ha sachapụsie so na ndị bidokwaziri ọfụ gwazi eburuzie ndị ụka ha select ndị ha ga-eme hapụ ndị ha ya eme so those one are the very very important ọzọ ji dị ebube awụpịa ụfọdụ nwa ebe nke njele ebe a na-echi mmadụ ọzọ fada na ọ na-akụkọ ihe fada na-eme n'ebe a na-echi ọzọ ọ ka ị pụrụ vuo na ọzọ bụ ọzọ ndị ụka eje kpọrọ fada debe ebe ahụ onye a na-agwaghị ihe so na ndị na-enye anyị nsogbu na nzere ọzọ anyị maka na ihe ochiri ewu ọzọ ụka o nwere nsọ na-eme ihe sọrọ ya so ihe m na-ekwu bụ na ọzọ ndị ụka bụ ọzọ na-enye nsogbu ụfọdụ ihe a na-eme kasị na soshal midia si na na-echi ọzọ ị na-agba n'aka na-agba n'ụkwụ so na ọnya butere nsogbu ọ ya atụ ntụ ọ ya eme ihe niile bikọs na ọ sarịghị ile o merekwana ihe ndị o kwesịrị ime daalụ